we are going to play.
There are reserved seats. We have reserved seats and we have yes, sir. Ala Major Helena Batagua. Eze Emma. His Royal Highness. I want to recognize also a political icon, Prince. Please, all the Nigerian villages were opening. The canopies are very much available. Grand finale of this event. We are going to take a national anthem now. Thereafter, we'll take Ugo anthem. DJ, let's go. Jude Jogo, Chief of Staff, Imo State. Dr. and Mrs. Pat Nna, this is Chairman Mbitoli LGA. Doc, you are welcome. I also want to recognize the presence of No, sir. I also want to recognize the presence of at the Federal House of Reps. Permit me also to recognize another personality in our midst. Prince Eze Emma St, Deputy Governor of Imo State. He's our own brother, performing Deputy Governor. Want to recognize the presence of Captain Ihanacho. You're welcome, sir. Daddy, you're welcome, sir. His Royal Highness Eze Sam A. Omiri, Eze Imo. What is I know? You're welcome, sir. I also want to recognize the presence of His Royal Highness Eze Emma St. Akuchiye1 of Ihioma. Chief Salinu Sosuji Oledo. Stars that came all the way from the United States of America and outside the country. We have Chief Kingsley Emeto, he came all the way from Spain. You are welcome, my brother. Also, Mr. Chris Emeto from Italy, you are welcome. You are welcome. One of our illustrious sons, Mr. Christopher Ejogu, Akusi, you are welcome. The presence of Dr. Highness Ndukwe. We also have in our midst we also have other Ezes here present. Yes, I know you have to come. Permit me also to recognize Sir and Lady Ben Chikwe. Sir and Lady Ben
DJ, please, you can kill the music. Because I need better. Excellency, Noma, none. State, head of service, because I couldn't call Omega exist camp mine. Because Ashema Elendeze. Ndeze niile bịara na emume ma ndị shi Ubomiri yawo amawuhie egbe ada ma ndị nze Mbitoli Eze Imo Ashim biko mekele no shino na biala. Unu eweliwe na ụbọchị agbamiene. Ihe mpapano n'aka woji. Ama ụmụnne m ndị eze. Eze amawuhie na eze egbe ada. Biko bịanụ na amoje wejene ndị ọbịa anyị ahụpụ mmiri ụkwụ otu eze egbado cha Imo kwenu Ubomiri kwenu Mbitoli kwenu Nigeria kwenu taa a na-amara na ọ na-awụ mmiri ju awụ ọnụ ya na-abịa ihe hụ ana m ekele onye ọbụla nwanne nwoke ewu eze George Nugezie ejuele ha anyị ọjị ana m ewere ọjị anụmanụ eze Edmond Azubike Njọkụ aka wan ka onye gbada ewu anyị a na-ewu Ubomiri anyị uchichi Ubomiri ahụ ana m ewere ọjị a na-enye onye isi oche anyị wụ na Mbitoli onye ndị eze ya wụ eze Peter Ọkpara eze Peter Ọkpara Mbitoli kelenu Mbitoli kelenu eze Mbitoli kelenu everywhere. Any small space can come. Until they come and Hello. Ndị Ubomiri unu anwụ na ọjị a na-ejene onye eweli iwe n'ihi na ihe anyị bịara wụ ihe emume ọdịnala. Mgbe anyị nọ n'ime ụlọ nsọ Chineke na-ekwu okwu onwe onye gbaga nna anyị Amarachi ọhụhụ si ya ma ọsịsọ kekwenu ke ndị eze anyị ga-anye nwa ahụ mezuo omenala niile nọ na ya ka o wee dịrịcha ya ezi mma. Ọjị wụ onye urere ọjị esila isi Ubomiri pụta Ubomiri si Ubomiri rute Mbitoli rute onye isi ọchịchị Mbitoli aka rutekwala nọ n'aka eze Imo. O nwere onye n'ebe a na-anọchite anya gọvanọ anyị ya na nwaanyị gọvanọ anyị si bịa onye isi ndị ọrụ na obi gọọmenti anyị bụ nwa afọ tozuru oke Chief Jude Ejiogo nọ nga. Biko ana m arịọ ka abịa buru ọjị achị ya n'iru. Ubomiri ndewo do n'aha gọvanọ anyị Owele Rochas Okorocha eji m aha ya na ndị anyanwụ okwu
anyị nwere advisors, anyị nwere commissioners, even head of service nga na ndị ọzọ nwa Her Excellency so amụchiara m anyanwụ anyị si anya ahụ n'ọjị gọọmenti ahụ n'ọjị Eze Imo ngwado ọ dị mma onye na-anọchite anya gọvanọ anyị ahụ nabatala ọjị n'otu aka ahụ biko asị na ụsụ a na-efu otu aka nku arị abụọ nwere atụrụ ụsọgologo nke atọ ekele elu kele ala kele onye ọ mara na ike ekele agwụ ụmụnne anyị ndị Mbitoli ahụ n'ọjị ike duru biko Mbitoli ji ọjị ndị niile bụ ndị Owerri zonu nọ nga isi Ubomiri Mbitoli ewetala ọjị ndị ọkaigwe nọ nga isi Ubomiri Mbitoli na Owerri zone ewetala ọjị ndị niile nọ nga si Ọlụ zone isi Ubomiri Mbitoli na Owerri zone ewetala ọjị ụmụnne anyị ndị Abia nọ nga biko Imo steeti ewetala ọjị ndị Anambra nọ nga biko anyị ji na ọjị n'aka ndị Enugu steeti Imo ewetala ọjị Ebonyi steeti Imo ewetala ọjị ụmụnne anyị ndị South Imo ji ọjị ndị South West Imo ji ọjị ndị ugwu Imo ji ọjị ebe na ọbụ ọbụla isi ewu mmadụ ụkwọ ngalaba ị nọ ebe a n'uhuruchi a biko anyị ji ọjị n'aka akwa nna ahụzuole ya ọ dị mma nna m ngwa biko bịa bụrụ ọjị a jee bugara ya eze George Ekeh nke a oriri nsọ nke mbụ nke ọ ga-ahazi n'oche eze bụrụ ọjị a bugara ya eze George Ekeh ka ọ gọzie ya. Eze Imo were ekele na-anaghị anụ okwu Igbo biko ọjị nwere asụsụ n'ọnụ ana m akpọku Chineke kere ụbọchị taa, Chineke kere eluigwe kee ala kee ihe niile a na-ahụ anya ma ndị na-ahụ anya, Chineke kere osisi mịara mkpụrụ ọma anyị na-eji ekpe ekpere agọzie na-enwe udo na ọṅụ n'ụlọ ịkpara ya aka. Anyị sị gị bịa were ekele were otito maka ụbọchị nke taa. Okwu gị ga-apụ ihe n'ihe ọbụla ị chere ga-eme ni mbido, ihe awa ọjị ọganihu, ihe awa ọjị ịhụnanya, ihe awa ọjị akọ na uche, ihe awa ọjị obiọma obi ọcha, ihe awa ọjị nwanne ji ahụ nwanne ya n'anya, ihe awa ọjị mgbaghara njọ mgbaghara mmehie. Isi Ubomiri ebidola n'isi. Asị gị nna bịa gozie ọjị a, were ọjị a mee ka ọ wụrụ nga anya gị ji egide aka n'ịhụnanya na ọganihu na akụ na ụba na ogologo ndụ. Onye ọbụla kpara ọjị kpara ndụ, kpara ịhụnanya, kpara akụ na ụba, kpara eziokwu, kpara ezi omume. Biko nna gọzie ọjị a ka isi gọzie eshi Ekeh, otu isi gọzie eshi Orie, otu isi gọzie eshi Afọ na otu isi gọzie eshi Nkwọ, ka anyị taa ya nwee umeji ndụ. Ihe niile a ka nna ayọ gị n'aha Jizọs Kraịst onye nwe anyị. His Royal Highness Eze Henry A. Madumere, JP. Gotta go.
Yes, sir. It is happening live in our time. Please make yourself comfortable here. Chief Steve Aleku. Ihe nchọrọ ime ugbu a ime mmadụ atọ m hụrụ na m ga-eji arụ ọrụ mbụ m ga-achọ ịrụ n'Ishi Ubomiri. Enyere m akwụkwọ ka ha nye m ọgụ mmadụ m ga-eji afọ kabinet m ka anyị nwee ike gbajuo agbajuo rụọ ọrụ kwesịrị na anyị ga-arụ n'Ishi Ubomiri, mana ha jụrụ ajụchi ihe nyere ndị eze abụla mmadụ atọ ha ga-echi eze, ha ga-echi chief echighị ha eze mmadụ atọ sọsọ. Mana she charity begins at home. Ma horokano mmadụ do enweta friends outside ndị mma ọ ga-awụ nye ha complimentary card ma little note amotu nwa akịrị n'aka shi ha mgba chọọ na dị ọrụ ma change enu position ọnụ na company chọọ na dia promotion a ga-eme ya immediately without doubt. But anyị ka anyị were ohere atọ ya enyere bido n'ụyọ mma ọzọ dịka mma m ga-eri ji ndị gọọmenti si angapa enwe ohere ịkpọpụta ndị eke ọzọ ga-apụtakwa na kabinet. Nna amara na shi onye shie nri iricha nri o siri gị shia imene ọwụleji onye rụọ ọrụ a na-ekpe ya ekele ọwụleji
wee chọnyere ka m ahụ ezigbo mmadụ ahọpụtara iwu eze o nwee ndị mere gbara mgba ahụ ya rịpọsịrị ndị rụrụ ọrụ ọrịkwado mmechi ha were na-eke ndị ewupenu ga-anọkwanụ na kabinet were experience ha nwere maka eji gbaa mgba maka eji mee ha nọrọ nyere maka ahazi obodo n'ime mmadụ atọ nwere na-ewere onye isi na town union mere njiwureze ya chairman of the CGC then or town union bụ Chief Emma St onye Ekeh abụọ nwere ma ya ga-arụ ọrụ kwa ganụ na kabinet ga-enye aka na-emepe ka ndị ọzọ baa maka ihe ọ ga-arụ karịrị akarị o nwere experience bụkwanụ Emma onye bi n'ama ma bịale anya ndị nwafọ anyị ndị nọ abroad ndị nọ diaspora lemkpọ anyị ga-eji mee recognize ya elechana m na Nigeria ọrịnga na-aga asị ọ na-awụ m ọ na-ha awụ m ọ na-awụ masị mama efefe Nigeria lee nwafọ gị nụ na mba nwere consciousness eji achị obodo ịkwanụ activated enough in the culture and tradition of my people. Mahoka Polly Ubah. Polly Ubah Maya na communicate Mawula when he mege. Ayakwano chairman Ubomiri of Ishi Ubomiri forum na United States. Masha overall organ nani cannot see you where Ogejan Mange Richi Ama Horoka Mata Mawano Edelem application shall open other channels and weapon cabinet. Iwu Panudeni Negano cabinet Mahagaron the chief. So Haga Enyem Ohere Mahoro Madelentor Edena Mapo Basaria Then Unamon Baram Boni Arapa Emetanam Shikanye certificate of recognition to Hajite that I got me announced. Now we're going to Hashimare Pakebe and the government Mare Paka. Ibu Yankenke Ama Polly Elshi in America. Project ya the image of the Marapano Iyo Omenala Ubomiri Mara Omenala Igbo Eze Emma St. 18 see if we get our website Ishi Ubomiri when their website now. And I got published here ma aga ewe eka ona ma onye wonye ma Polly Ubah ashume kele di papa no desi ya pado ashi emeche oka aka hoyo no we go jare ori ga ru na anyi na wona odo aga kabani ono ashi ime onye ka akpọ Polly Ubah, Honorable Polly Ubah. Polly, Ubom1 of Ishi Ubomiri, chọrọ ikele gị ịkpọkwanụ gị nwa afọ inye gị mma iji asụ ọhịa ịgbagoshi na mba enu
kwenne. Ugo Eji Eje Mba. Where young boy na ginolu. Jichog Emma. As work to the oak. Wherever no banaka, Dinegi, Onyahu, Yamana, Shuma Fibu, a bishop, and you win a gift, Ikusarani, Hebasarani, Enemy, Okijapana. Wherever no care. Ugo Eji Eje Mba 1 n'Ubomiri. Ugo Eji Eje Mba 1 n'Ishi Ubomiri. Ugo Eji Eje Mba 1 n'Ishi Ubomiri. Ubom1 of Ishi Ubomiri, Ugo Eze, Chieftaincy ga-anọ n'ọrụ. Anyị ga-arụ ọrụ with you. Ime edishọn Ubomiri ga n'ihu. Ndị Ubomiri wee ya dịrị ọnụ mma. Elele ụlọ gị gadịnụ. Shift on them and so you can get chance. Shift on that now. Thank you very much. I think we have come to the end of this program because please, we are coming this one. Let me check. I call, I wish. By your man there.
Polly Ubah. You are from where, sir? I'm from Ubom1 of Ishi Ubomiri. Sir, can you just tell us how you feel concerning this honor awarded unto you today? Oh man, it's awesome. I'm really thrilled with what happened this afternoon. I thank the Eze himself, His Royal Highness Eze Emma St for giving me this honor. And I also thank my friend, my childhood friend, Chief Chieftaincy, the Chief Executive of Highness International, for being a good friend. I thank you so much. But most importantly, I thank my wife. I thank my wife who made my coming here also possible. Without her support and the support of my family, I cannot come here for this. I thank her so much and I love her. Ugo Eji Eje Mba. Sir, do you have any vote of thanks to give to them for being with you? Oh yes, a lot of my friends came from all over the world, especially those that came from America and my good friends in Nigeria here. I thank them for answering to my call and for being there to witness history in the making. And I know they are happy and they'll go home very happy. You're welcome, sir. Thank you so much. Congratulations, sir. Thank you. God bless Chief you. Sir Polly. The Ugo Eji Eje Mba 1 na Ubomiri. It's a pleasure, sir. Congratulations. Yes, sir. Ọ̀gíní ìsọ̀nù ìgbójì ọlú